Ụmụ Igbo ekenekwa m unu. Meseji na-eme tag maka ụmụnna ndị na-eme content creating bụ ndị Igbo. That is ndị ji asụsụ Igbo wee na-eme content. Meseji a for ọnụnwa. Sometimes nwere ike na-apụta na sometimes mmadụ asị gị na ọ bụrụ ịchọrọ grow fast nke sụbụ English, na ọ bụrụ ịchọrọ ka ị nweta more followers nke sụbụ oyibo. Geenụ ntị ka m kọwalụ gị taa. With asụsụ Igbo ị na-asụ ị ka ejikwa enwe follower. Jee cheke nwanne nwoke na-akpọ Uncle IB. Jee njekwa okwu a because onwe na-abịa agwa m sị m biko m sụbụ English ka fe nwoke na-aghọta ihe na-ekwu. And ọ na-adị so cheerful na ị ga-asị na ịbụ nwa afọ Igbo ọ bụ na ịmara Igbo asụ ịda amụkwa asụsụ Igbo. Ọ jọgburu onwe ya sigbuo nkakwụ. Ọ dịzi nnọọ ndị Fulani tụrụ ime gị. Anyị meji because of asụsụ ndị ọcha tufuo asụsụ nke anyị. Ụnụ wọchụ na afọ n'asụsụ Igbo na Naziana. Ọ na-eme onye na-asụsụ Igbo na-enye ya asị na onye amara ihe ọ na-eme. Ọ dị ka ọ na onye na-asụ Igbo a bụ illiterate ka ọ bụ. Because na people na-efili na onye ma-asụ oyibo bụ onye dị intelligent. Famọ na-enwelu ndị ma-asụ Igbo a dị very very intelligent. Igbo bụ asụsụ ka ọ bụ. Anyị meji because of ka anyị ike belong ka anyị ike feel ya among. Then anyị tụfuzi asụsụ nke anyị. Onye sụbazi Igbo na ọ dị ka onye amara ihe ọ na-eme. Unu na ọfụ na nje na mba ndị ọzọ ka asụ na onye mee travel to China. Ilo China ebe a ji eme business with ndị China. Ịda na ịmụrụ asụsụ ndị China ọ na-ịchọ somebody na-asụ China o help gị wee translate ihe na-ekwu n'asụsụ ndị China ha. Ọ ka ọ dịkwa ijere ka Russia na some other countries bụ ndị keep their own language. Ị gaa there ịmụ asụsụ fa. Slavery mentality ka na-enye anyị nsogbu n'Africa. O ji abụ na mmadụ na-asụ asụsụ obodo ya a na-amụ ya amụ na-akị ọnụ ma mmadụ ihe ọ na-eme. Ọ dịka na onye amụrụ ọzọ Igbo asụ ma ọ dịka na onye adịrị intelligent na the person bụ onye iberibe. Otherwise o kwesị onye bịa n'Igbo bịa ime ihe na Igbo anya ọmụ asụsụ Igbo ọ na-akwesị kwesị na ihe aka ndị ọcha na-eme ma anyị jere igo ihe na obodo ndị ọcha. Ọ bụ na ịbụ onye Igbo ọ bụ na ị da ama asụsụ Igbo ifụ somebody na-eme content with asụsụ Igbo ihe ị ga-eme bụ chọọ somebody na-anụ Igbo na-aghọta Igbo ka ọ kọwalụ gị ọ na-akwesị kwesị ịdị. Just like ọ na-enwekwa some ndị Yoruba bụcha Yoruba bloggers. Ụmụ young man for one day na-agwa Flavor si Flavor na ọ bụrụ ka ọ go more popular na ya wolu English ya na Yoruba wee mebe content. Are you for real? Anyị wepụrụ mentality anyị isi anyị. Ụnụ fụ onye na-asụ Igbo bụ onye Igbo tuelu na onye agha ọ dịrị izi. Igbo nwere almost 100 and something million people worldwide. So gwaza m ihe nwanne na-ala aka asị follow na-achọ follower. Ụmụ Igbo nọ online nwere almost 70 million people. So ị na-asụ asụsụ Igbo ike ije wee grow yourself. Ejezina na-feel discouraged. O nwecha ndị na-asụ English today na basi content creator mana fe nwere low followers some of our brothers bụ ndị ji Igbo na-eme content na-enwe. So obi sie gị ike. Onye bịa confront gị na page gị sị gị sụbụ English kwuo onye a ya je mụọ Igbo. Ọ na-akwesị ịdị. Udo ya dịkwalụ.